Bye. Mangana. Omo. Afambo. That man before now. OPP, the magic man. 70 years old man. The man they couldn't arrest anyhow. Weekend. It's in Nobrana about Obinetiti Isikwe Achi. How do we hear of this? It's in Mika very well. Isikwe Achi and what the Nojiriba local government. The Enugu state. God. It's an answer. It's an Abraham here. Where's an Abraham here? Baganda Bonka. Lemka. 70 years old man. OPP, the magic man. OPP, the magic man. The man they couldn't arrest. Obashi mezi boutique. Me amazing ba. You David me go at la Bible. Talk about that. How do we hear of this? Oh, David me go at la Bible. Talk about that there. That guy. Sina Enugu State, where we over there. What the gun say? I saw somebody and I call Dabelz. Konyaramaka. Can wake a Kurundora. Ife Ntoli. Chineka, where my better the best way be na my house today. Continue. I been at my house today. Was a Camunia Locata? Not a gun charge. Everybody now, chair. Now, just here. Now, say Calaban, no Calaban. The best if you go my house. He was on there, boy. I broke a moneyful. Excuse me to my own. Continue. Look at mine, the given it to buy one man. The time one man, I'm so the bells. Welcome to my house. What if I'm in my house? What if I do? Aquadium, Manaru to go. Aquadium, Manamaya Juloy, Mayana Gono Juloy. Continue. Aquadro, Fanadeku, Manahita, and Jesus is Lord. You know, I take a room in Enugu. Tatabana, the bells, nah, Chosins, come with them. Come one week as in I get where one or more. Oku. I think I can remember a woman for that. Now, nobody. The best can't talk. Only I never make one door, but Oku. My case bomb at the cob. The best Leo Lely way. How do we hear of this? Leo Lely way. Gonna. I went to a cool now. It was got the best. While. Dubai. I told him more. Now many people ne feeling ambonya. Look at more. How do we hear of this? Many people ne feeling ambonya. I won't go ben is a I ne feeling ambonya. When I began to come like him out for business and came on boy, I can boy into the man. Kill my kids, my mother can wake up. On Rapoki means my mother, mamma, number. Can't get one that my like him, no one. No, don't go. This woman would go so much that on cover one name, okay. Would not run one name, can know what. Run one no one can know was. In the I told him.
Continue. Dabelz excuse you. I'm going to mind because I'm not ready to be an hour. Child. In a second, Bonara. We don't know where I have now. What if we don't know original one? What if we don't know original one? Jagoja Chimaro Gannaman. Saramare. Chimaro Ganamana. Oh, my governor of Enugu State. Monaca school, and same school. Apostle, we hear of this. Plus, in the name of the man, Nadife. Then now. Cousin Nandaka. Jesus is Lord. Look how my senior organ now, the young one. You understand? Continue. So, what my picture could see a joy in the drip of joy and Moya Boya. Simanoka is bonke. Nandakan is bonke. Donya is bonke. More no one is bonke. Continue. I don't come one, not that now. Double is bonke. Dabelz Entertainment near Buku is bonke. Apostle, we hear of this. Yana talking good to Debo. Yana wari nke kita adrum. Umazu umuwoke nile. Na wari. Apostle, we hear of this. Ebe ka agbaga. Keri ewie nka. O etu nwanyị, ka etu nwanyị. Ko iri ego nya anya mmadụ, ko iri ego nya anya mmadụ. Apostle, we hear of this. Ko iri ego gotachi ihe niile nsọrọ ha. Before akwụwa ụgwọ. Achọrọ m igwu ka onye ọbụla n'ọnwa ya n'ụwa awụrụ ba Chineke kere ụwa kesị owu ike mmadụ ncha ama nwe ego. Ndị ga-abụrịrị oti mkpu, ndị ọzọ abụrụ ndị na-eri ego. So onye nchọkụ onye ọbụla na-ekenere m before unu wee nụ ihe na-ekwu bụ Dabelz Entertainment. Copadera. Apostle, we hear of this. Yeah. So cheta na the magic man. Cheta na ya ka nkọbụrụ unu before. Melụ oge ndị Lagos enwere m ọga. 70 years Meta old. ofu onye gbalụ m nwa ọga. Ihe na-achọ ịkọrọ unu this evening now. Maka nke na-eme. Unu ma nke na-eme. Okay, nke na-eme ugodu n'isi na-achọ dị ka ọ gbarie ma agbalịsị. Ma chetakwa na nsị onye ọbụla nwe nwaanyị na-atụgharị ego tụmadị ụmụ ikorobịa. Ọzọ ịgwọ ọgwụ si ịgwọ ọgwụ. Ịgwọ ọgbebe akwa. Apostle, we hear of this. Ịgwọ ọgwụ si ịgwọ ọgwụ. Ịbụ mmadụ si ịbụ mmadụ. Nwanne megide nwanne si nwanne megide nwanne. Child. Ka ewu ya na-ewuru ụmụ ikorobịa kịta n'ụwa. Continue. Apostle, we hear of this. Ese moafua. Ese moafua. Ese moafua. 70 years old. Afuam. Kampalita mimo. Continue. Akwala meroma. Akwala mebe meroma. Nganga jewe miwa. Iumu korobia nju. Ndumuye madame. Gala kumesi bakwa. Wakame ebu kojo. Ebu ojo. Okpernu ibu. Madam kposara. Bi oji ezu ike. Ma ọ lata ọrụ
kago nwe ikorobịa mma agba ọkara nkara anya shie anya ịkala ọnwa si ebu aka ide tụgharịra Apostle will hear of this. enyebe ego mma dutọrọ gị enyebaghị ego mma ọ gị enyebaghị ego mma goolu enyebaghị ego mma Continue. 23,000 20,000 Chai. 23 December ụmụ ekwensu let me tell you anwụrụ enwụọ agbaba ụmụ ebe olu nwunye mmadụ ka etupendara anya dọkịta alabara ka aka isi ezugbo ike Jesus. ịlụ nka wee kpasara ụlọ ọlaghara ụra Continue. ebere nke nwunye mmadụ laghara ebu Continue. amụ na-emecha ọkọchị amụ lagha Jizọs anybody ma emetụ ebu nwunye mmadụ aka amụrụ agbarịrị ụtụ Chai. lagha Jizọs achọrọ m ịrụ ụlọ ụka rụọ ụlọ ụka nweta ụka agba ngwa ọkụ because pastor can do anything I like. Apostle will hear of this. Ghọtago ịbịa my church ma mmepe ụka ebe ya ghara nwunye mmadụ ịbịara my church ma mmepe ụka agba ya mmụwe kandụl nwunye ngwa ọkụ ka azara mama mgbere kandụl ndekwa ọrụ ma akpọrọ nga court let me tell you you must